Eze nwa Oji. Ọgwụ kama. Wechamedele uju n'ụbọchị demụrụ m ne. Mmadụ enye nwanyị. Yengeri igbo bilie abalị ma na dubiye. Aliyeri ba wa. Yechi efe. Ọ gara bụrụ gị mma. Akpue yechi akpue echema. Ọwụ kpọfụ Na Canada. echi kpọfụ apali. Chayo. Brọda mọ na wụsị elu. Anyị yọma. Anyị yọfụ ahịa mmiri. Anya pali ejema mgbapa mmiri. Brọda na wụsọpụ. Chief Anọlọ Yesu Pascal sọpụ Manukwu. ekpere. Uju anwụsị. O nwere nwere mmadụ. Yesu ji na anwụsị apali. Ọ gara bụrụ gị mma. Yesu kwọ na wa mụ ụgbọala m mara mkpa. Ezi nwa. Sọ elu ụwa A na-etubi ji aka. aka wo. A na-etubi elu ụwa wo ji aka. Honorable Chief Ray Nwachukwu. Ume mma wa. Mana jọba na Ọ̀pá tẹ má bàbá dùn dẹ́jà kọlábó dẹ́jà bọ̀ brọ̀dá m Ome mma na USA. Ìbáyìí dùgbò bèdè dùgbò. Adéjúbì. Agil Chairman Chief Executive Brother NK Jack. Group of Companies Adéjúbì. USA. Ji aka. Adéjúbì sọ n'elu ụwa o ji aka o. Adéjúbì sọ elu ụwa o ji aka o. Oke nze ọnụkwụ ya. Iriela. Tọbụ ya. Gechọrọ ụcha naghị eriela. Geso ama anyụ ụzọ ahaba. Oke nze Samson Nwaneri. Akụ na atakasị. Adéjúbì iji na Bruno ji aka. Nwoke dị ọha mma wa. Adéjúbì ịmaji London figa ji aka. Ole maka lọọlọ ya? Adéjúbì sọ elu ụwa o ji aka. Oriakụ Nwaneri. Adéjúbì o elu ụwa o ji Akụ aka di ya. o. Ya rịrị nụ mma. Dr. Safari nale yese boko ụwa niile kujilu bakuru bịa gbolo werajo. Ana ayọ mekilekwa o. Ọfịsa Ayọ nwanne m o. Chief Omuto mekilekwa o. Brọda mi bẹ jìrì bí dẹ́kun o, má jìrì jíjí Wọ́n. bẹ́kun o, bẹ́ẹ̀ Yasi wọ́n bó gbàgbọ́ bàrà. náà lágùdù lágùdù. Pẹ̀pẹ̀rọ. Lẹ́gbẹ̀káyà. Bẹ̀tọ̀wá. Bẹ̀tọ̀wá. Ahín wa ó ṣe àjí o, Mr. T mekilekwa o. agaraga Mafosawa. ó ṣe àjí o. Agil President Dai Southgate Properties Nigeria Limited. Lagos. Lady Angela Nkiru. Ifeanyi Ndo. Just like mama's. Ọkpa em jiri ga. Ọ ga-adịbụ ọnụ Ọkpa mma. ihe m ji emega dị mma n'obiọma, ọkpa ihe m jiri ji gị uwe ojii o. A na-eju m isọ elu ụwa ndị aka o. Chief Chris Nwaneri. Ma kpalie egwu m. Akudowa. Yama, kpọm injinia Ọ bụ Bruno. were. Injinia Bruno leba ni deme ya eme. Ya ji m mba na n'ime ma. Barrister Samson Timothy. Ejiofor. Chairman Chief Executive, Graham Team Summit Studio. Ekwari Ọ na Owerri. Ọfọgwa. Akeja Kpankwa. Yekuma. Lọ́lọ́ bịa ga-erikwanụ. Achola basi ọba ndebere mma o. Ndewo nuo. Ndị jeje bana n'Igbo gwa.